Bobby waking them, asking encouraging I'm making everybody look pretty. Here to Maccabi when he goes on because of what just things in the trade online. When you're gonna knock, left of shake or without him at the root of PMN. When to Maccabi when he goes on no hygiene to Hon.Dr.Nnamdi Ayaya is also starting from 2011, either 2011, remember this man Ayaya. This man Ayaya was a very good man. Namely, people here. Only every November or so. One after killing the whole villagers after Mumaja, Gugunia, Abarais, Ayaya no touch government lives. Ayaya make many people millionaires. The young Babuna, Omodo Ayaya, since we be the well. Libyan line I am Mezalo Sobo, while I know Mass of my Okon could either see a boss in the fruta, this send their Western there with an Akaya. Ayaya, where up your wire to do. Like almost like the man on the jail, they do the money. I got another place. Okon could either here come in or wash, here come in, here come in or wash, Western and walk on wash, which number I can walk on Okacham, any than see me. Those see the blue receive and kill was in the neighborhood doors of Renana Penco. Okon Budibia, a whole Ayaya. Well, I thought about that Ayaya would be only the chief doctor if you go so governor. There are only the chief doctors who go governor under PRP. All of zone under PRP, we were the sixth, never about sixth. After everything, the only native doctor who goes on, he spent billions. He spent billions na campaign ya. Nke muna bu a witness. Oko Budibia we na cha we be okpali Ayaya. I chief Nwawuo. Nke ba say because of the mama Ayaya when na 2011. Na lori onu. Because of ndo na asi ego le ego si abia kwuokwu ego nya asi. Watch and be that. Watch and be dog. Don't watch and DJ Carpenter style Ayaya mere ya. Mama do na Ayaya me go millionaire. Mama do no Ayaya me millionaire. Mama do not want the business. Mama do not support to go. The only native doctors who go governor and women here. Ayaya when houses different places. Ayaya dia na Nnamdi go do many even. Onwere mobile man dey onwere ya Ayaya. Alo say Ayaya would go wanine. Onwere ya na maka Ayaya. Manda apụta ndị ekwu erisi ọnụ na-ekwu maka Ayaya na-akọ rubbish na-akọ ọsọ sandia na social media. Unu ka pempe mgbe Ayaya bido mebe ife. Dibia unu bụ yesterday bụ niile pụta. Ebe sị ndị Okon Budibia ka ọ bịa kpali Ayaya n'ụdị pụrụ iche. Ihe chọrọ ka m gwa unu Ayaya na-alụ ọrụ bụrụ mmụọ n'onwe ya. Nwere anyị na-alụ maka Ayaya na nwere onye mara ya about Ayaya. Ebe sị ndị Okon Budibia sị ka bịa kpalie a whole jet to man. Nwoke na-emelu people ife. Ibe na obodo na-emele m error of people ife ndị ajja. Ịchọ ịtara ya ihe o nwere mmeri emedisi na November. Egwu Ayaya na-aba bịa ka ifoto si eme ihe ọ na-eke ụmụaja akwa ọ na-eke ego ọ na-eke akpa rice ọ na-eme a lot of things. Ama many people Ayaya send obodo oyibo maka ndị anụpụta na ndị dibịa pụtara ma ndị na-ekwu eri na social media na-akọ ama m nọ jealous kun na adịle jealous kun jụrụ Ayaya enwekọtago ego bifo na-ebido dibịa o nwekọtago ego n'ihe gbasara dibịa bifo na wee wanye ntebiri ikwu okwu dibịa ibe mbe enu ebere m ikwu okwu ebe a na iwe were m ihe a niile na afọ online ma ndị na-akwu eri ekwu eri ihe were m iwe nke bụ na ụzọ o nwere anya mfu Okon Budibia mgbe m fụọrọ ya anyị mmadụ ihe kpatalụ ego ndị mmadụ ga-enye ndị gang ọfụ enye wee sabịa bee ụdị ya ebe Ayaya nọ ma ndị na-ekwu na mmadụ mee ihe ọjọọ the only solution ihe eji eme ebe ịtụ alụsị Igbo niile n'ụwa niile nwere ya mara na arụsị ndị ọkọchị mara arụsị nwere ya mara na arụsị arụsị bụ mmụọ ọ dị n'Igbo niile obodo ọbụla nwere arụsị nwere ndị nwere maka ndị na-apụta egwu egwu Ayaya bụ iwe were ya ka o ji wee mee ihe a because of ihe Okon Budibia mere. Okon Budibia na-abịa na nke Ayaya ọ na-enye 250,000 100,000 Okon Budibia continues na ọdịzi ka ọ na-abịa every day tụrụ obunyekwu moto ọ dịghịzi bunye mmadụ moto n'ebe isi ka even come on tire moto nwere ego na na-ele tire moto ụna nwere ego na na-ele tire moto top more of wee bunye moto wọtụrụ ego anyị mara na nwere ndị gang up wee send ya Okon Budibia ka ọ bịa chụọ Ayaya which they cannot happen. Watch the video ka ifu ndị na-confess ma one guy si China ihe o kwuru na họteelụ ọ chọrọ ile for many years họteelụ agara aga ọ gwagidere Ayaya ele họteelụ ya under 1 week. The I confess. Ihe afụkwa another boy butela Ayaya moto bịa na nke aka Ayaya kọzie nye moto ihe afụkwa ya na video watch ya ka ife ndị the boy jikwa aka ya bụ ka anyị mere interview wee pụta bịa chọkwu nchu Ayaya kwa na excellence na Chineke gọzie ọ gọzie so ihe a niile na-eme rubbish things ka na-eme
rubbish things na-eme. You watch the video, get into ka efu ndị confess ihe Ayaya mere ya. Watch and need them ikwu okwu ebe a. Na m na-anya okwu ka ndị ọbụla na-emeli ya. Ayaya bụ excellent. So bụrụ ezigbo mmadụ. Ayaya na-help many people. Iji ndị ọkada ndị ogbenye ọkada erika. Ndị ogbenye moto do many. Eziokwu oke yọrọ ana m arịrị ọla ka anya okwumi anya na okwumi mana ọ na-emetụrụ mma na abịara nke ya. Okonkwu dibịa aka m afụrụ gị anya na mgbe m fụrụ ya gbanye anya ịbụrụ ime na-eme onwe maka kọmọn abụ mmadụ na-ewu esi ịdapụta Ayaya mara na ihe jide na nke wee na-emere gị mma niile mechie bunye gị moto na egwu kwuo obu wee na-eme gị ihe enwere m okwu gee vidio ka ịfụ unu gee intaviu ndị a emefe intaviu ka ịfụ ife Ayaya merela mecha ka mmụọ merefa ebe nye testimoni bute moto weta ego ka ndị ego wee mee Ayaya ma nnukwu efu wee bịa wọcha na vidio kwunu ife ihe nna wọchasị I snap picture for my car. Going to the move next. It's a come more equipment. In the 3 months, and may under 1 month. So. No matter what, you know. That's the matter of I'm alpha and I can't do the money. Alpha and I can't one I use and I make a real picture. Ask you like I call I don't know stuff. If a million is your men not done to make a start. If you are good for your online. Ala malu dia ya di nama kono anu pam ko balu ya bo ya kan kalau saya ya ko balu ya balu sih balu apa mana kalau kamu nak cakap di sini well, she's online, search there. Let's search there online. Bomb your money, you on the country, quick up with you online. Sorry for you online. Yeah, we are free. Was more in business in Nigeria. I said, I'm very big. About with the new generation, about with the barrier junction. Wherever work at the set, I better be after time we have to si wale gozi wale mozo wafulu mungibe wafulu mbano mama yake ti wa eti wa chala mozo ya kwa ni zu na wo kwa ni fena na account mo ya fena na account 400 na account wa na iba yi ju mozo 300 je mi ni chazo mama mo ni ti mozo ka na ifo la na ebe o kwa ni ife mo ka ife a na eme ni ife ano ndị mmụọ kacha wee mee ọfọ wee wepụta ya bụ elu kacha ugbo ya bụ for 1 month n'ọchịrị melụ mọ ọkwa na ọbụta ndọcha na melụ mọ ndọcha gị na faji biznes na life business ifeọma na-agalụ wee weta ya percentage wee pụta m kasị ezigbo mmadụ wee mee bịakwuo Thanksgiving ejiri m ewuke Thanksgiving na-asị ifeọma mekwuo na mma abịa pụtali efi uche nke bụrụ nke izu na nke ụbọchị na-abịa ifeọma ya bụ moto wee bịa ajọ m ya bụ ọya ka m bịara ụbọchị taata ka m bịa Thanksgiving ka ọ kere elu moto ka ọ gọzikwa olu m ya maka na my godfather ka ọ keta ya spiritual director my spiritual director ọrụ moto nke nọ n'ugbo for ya ọkwara ya ife o ji wee bịa n'udo preche ihe enyere bụ 3 months ihe niile icheka mma gwara ya under 1 month happened
Have you seen the ride? Oil moto under 3 months Kenya, but under 1 month to me una fulia. The chaka more special. Ayaya Nando 1. I can read now. I can read now. I was in my cake again. Isin na aka gebido we lubu no luban hotel no kwani fa goro la ifa na go logic na go na ai fo na maka no onye Igbo ka mbo ko no na mbala ka ai fo o wora ko no wa we fa na wo nya na kwolo ko no kwani fa na o de na mma o to ya obuna sa chiko de na mma o to o la mtetelichi fe na yo chile na asa o wo onye mmejọ agba onye mmejọ kwuru ma agba lo do that's ke for man na lo ba wo onye ndochi ke esko no ya ndochi na wela na zele mmiri ifo na makina rini anu mna icheka mmụọ nyere under 3 months na igwela ibe ni ni gwa na 3 months ni pega ga olulu 3 months ahụ ihe a ni na olulu ke ya bezo se cheka mmụọ confirm I didn't make it look yes so keep them man yes na makina rini wana yeze esi jekiti Inaya funa oya le check out more do preaching for the right thing for again. Once more. My go you. Na mai kene rinde o aska mota afaga na keji malga na etugi Ejego Ejogu. Are you from where? Enugu State. Can never see you. Na making a ring. I used to get in the Ayaya no Ayaya no postata. I know you're going to be a labor Meli August. The Homa Meli, the Hobia. And was looking at a no postata. I feel like I gave you the Webia. Kakana Potuka. Only him man is Webia Mepedo. Louder. Yes. More people. So, when I tell them, I'm very aggressive. We go up to 1 more time. Maybe check it. We go to one here. We do go put our work. We are going to take you yourself, family more. And then let it go. So, most of the other people more for more than they do. So, who will so cool.
na Nando omefe efi inye ọkụkọ mefe ọkụkọ afọ ọ bụ nna m anyị kenere nne kesi jide ka iji lekwara ya afa ọzọ ekene kede ekene ine kene zaya ya ndu prison n'ụbọchị taa nna m ekene nne anyị kenere nne wee sị jide ka iji asa deko jọ na-eme mma chetakwana ya afa gị ọzọ anyị kenere nne eji ego eji ọka anyị kenere nne wee sị jide ka iji asa deko jọ na-eme mma onye mere onwe lote